Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. Anyị abatakwara n'ihe gbasakwara mgbọrọgwụ na mkpa afịfịa. Nwanne m gee ntị. Kedu ihe ndị Igbo na-akpọ afịfịa ọgwụ a na-akọ ya dịka flawa, mana ndị Igbo na-akpọ ya ugwu Cameroon. Ndị oyibo na-akpọ ya hospital is too far from me. Ịma ya bụ ihe ahịfịa ọgwụ na-arụ. Nwanne m, ahịhịa ọgwụ a na-alụ ọtụtụ ọrụ dị iche iche. Ka m kọwara gị nke mbụ. Onye ọbụla enweghị ọbara na-arụ. Nwanne o weta ahịfịa ọgwụ a na mmadụ ha arụ nya mmadụ ha arụ na-asa arụ nya wuti nnu ọ mmadụ ha arụ nya họpụta mmiri ya. Ihe ị nọdụ ya bụ just 2 weeks ga-alụ m ụlọ ọgwụ. Ya bụ ahịhịa ọgwụ na-alụgasị ọtụtụ ọrụ dị iche iche dịka onye na-enwe ọbara mgbali elu, PP ya na-arịgo na-arịtu. Nke abụọ bụ na ọ na-ewe any toxins na body. Nke ịtọ bụ na ọ na-eme gịnị? Na ọ na-ebuild the immune system. Ọ na-eme ka ahụrụ gị natakwa ka o si were dị. Nwanne m jee chọrọ m ahịfịa ọgwụ a. Ahịfịa ọgwụ a na ahịfịa ọgwụ a na-abụ maka ọbara ka ọ na-arụ. Onye ọbụla enweghị ọbara na-arụ. Ọ na-enyere aka bosue ọbara ka o mee gịnị? Ka o nwee ike ịpụta n'arụ onye ha ọfụma ọfụma. Cheta na ihe m gwara gị na ahịfịa ọgwụ a bụ hospital is too far from me. Ndị Igbo